Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m unu nke onye chiri na zere. Aka m bụkwa onye nke unu, Maazị UC. N'ụbọchị taa, anyị ga-eneba anya n'ife omimi dị egwu nke Chineke ji ụmụ nwanne anyị were alụ. Otu onye bụ Okwuluọra ndị Igbo, onye nke ọzọ bụ Mathias Ezeaku, the Gospel of the Truth. Ke ife m ji were ekwu maka ụmụ nwanne anyị ndị a? Before ma agaba n'iru wee kwuo ya bụ okwu, biko tụsara m ozi a, tụsara m ozi a. Achọrọ m ka ozi a rue ndị Igbo niile ntị, n'ihi na ọ dị oke mkpa. Ịma na abịa n'echichi dị iche iche nke e nwere n'ala Igbo anyị, ụfọdụ na-aza afa dị iche iche, mana o nwere ife nchọ ka anyị nebatụ anya ọfụma. A sị ka onye si eme ka ekwesị akpọ ya. Ọ ife onye na-eme ka eji were eme gịnị ekwu maka ya. Ụfọdụ na-aza afa dị iche iche n'echichi dị iche iche. Ụfọdụ na-aza akụ abata, ụfọdụ na-aza ọzọ Igbo ndụ, ụfọdụ na-aza ọsụba dịka ọfịa, ụfọdụ na-aza omefuru nwa ogbenye, ụfọdụ na-aza akpakọta ezuo ọla, na ọtụtụ afa dị iche iche eji were mara ndị Igbo dị iche iche. Mana n'ụbọchị taa, elekwa anya na ụfọdụ afa ndị a zalụ, ikekwo ọ bụrụ na afa a ha zalụ eyiteghị ife ha na-eme. Onye ka m ji were bịa n'ụbọchị taa si ndị nze, ndị igwe, ndị eze nke anyị ji wee biri n'ala Igbo be anyị, ọ ya aka mma a na-echi ndị be anyị echichi ka enebatụ anya na ụfọdụ afa ha na-aza, n'ihi na ụfọdụ na-aza afa ma bụ ekwesị ka ha zaa. Mana n'ụbọchị taa, ka m jee n'obi Eri Nri wee yọọ nna anyị ukwu, His Royal Majesty Igwe Nnaemeka Nri, Igwe of Nri Ancient Kingdom 34th, onye ife ndị Igbo na-amasị, Igbo mụrụ nze mụọ ọzọ, ka anyị nye ụmụ nwanyị nna anyị nkwado, ka anyị sịfa na ife ha na-eme na ndị Igbo na-afụ ya, ka anyị nyefee afọ a na-akpọ ọzọ Igbo ndụ, n'ihi na o ruru fe. Ka anyị nye nwanne anyị nwoke bụ Okwuluọra ndị Igbo na Mathias Ezeaku ọzọ Igbo ndụ, ka anyị chiefe echichi n'ala Igbo, n'ihi na unu na-anya n'ife ha na-eme, ife na ife ha na-eme bụ ife kwesịrịnụ. Abịa na merit, afọ a ruru fe. Abịa na ịzọ ndụ, ọ mfanwa bụ ya bụ ife n'isi. Fa na-ewetakwa nke fa nwere wee tinyekwa na bụ ife ịdị fụ na ya bụ ife na-azọtọrọ ndụ ndị be anyị. Ọ gwụsakwa ka ọ ha n'onu. Tụsara m ozi a ma gwa m ife iche a ga-eme ka ọ wee dị mma. Ka emesịanụ.